iwu bụ na onye jere ugbo ijere ugbo enwe mmiri na onweghị ka ị na-azọ ngị na ụmụ ichekwa ya pụtakwa ị esikwe nri o yes maka ọ bụrụ na ụmụ gị pere mpe ọ bụrụ ha ga-esi maka ijere ugbo ma ọ bụrụ na onye nwunye ya nwụrụ anwụ ihe ezide nwunye iri nwunye gedede ndụ bụ isi ya onwere ga-eme mụ nwere esi ụdị nri niile ihe m na-esi ebe a kịta abụ nke m na-esi ebe a na ahụ maka ndị ga-akpọ m ọrụ isi nri echi ịghọtago m ụzọ siri ọra nke ikpeazụ a ihe m na-esi ebe a ka a na-akpọ local rice mụnwa gwuru local man ị na ihe a ka nwere obi m na ihe ala ka nnọ mana obi nke m bụ obi a na-afụ ọkụ n'ime na-amị anụ na-amị azụ na-amị ihe niile ajụgbu ọkụkọ anụ ebe a sie rie ya otu ya ka obi igbo na-arị ṅa ntị onye ọbụla ịhụrụ ụrụ gbara obi arụcha bịa kpuchisie obi were glaasị kpuchisie obi gbaa AC n'ime ya ihe ahụ abụrụ obi kama na ịrụpụrụ palọ gị n'iro ama m ịghọtara ihe a na-akpọ ya bụ ịrụpụ palọ n'iro mana nke bụ obi na obi na-eghe oghe onye bata ọbaị ihe mere obi ya bụ ebe ị na-abụ ịga ọjị kpọba ma nna nna gị ha ma ndị gotago ngwongwere ngwongwere ihe na-akpọ Chukwu okike abịa mana ndị a na-ayị ọha ka imebere obi onwe ihe na-emechiri emechiri adịghị eme obi mmechi obi dị ka ụlọ ụka adịghị eme ya mmechi ụlọ ụka ọbụla emechiri emechi ihe eji wee jee gbachie ya arụ maka ihe na okwukwe dị oghere oge onye ohi bịazuru ihe n'ime ya a hapụrụ ya nke ahụ o zuru gwere Chineke were aka echebe bịa nche ihe a na-ezikịta ka a na-akpọ local rice na local rice pefere ya and ya na-akpọ ya bụ local Igbo made jollof o nwere ihe ị ga-afụ na ya bụ mmanụ efere ya ka abụrụ tomato dịkwa ya mba ịhụkaba ha ahụ oyibo na-adịrị ya bụ onions iti ha ya nyanwa bụ onions ahụ ịghọtago ịbịa fed mmanụ tii ya ose ọ na-aja iwerezi ya nchụanwụ ya nka ihe bụ nchụanwụ na-akwa efere ya ahigbo iwerezi ya ahigbo ghaa n'elu ya ị na-abụzi nri bambam ịbazi ebuwasịa ndị ife ise ịkwa sebe anwụrụ sejuo afọ ma eburu onye anwụrụ erebupụtazie dis rice a iwe kpuo nri ekpo anyị jibe kịrịkịrị azụ wee sigasị ya ka esi eme ya n'ọnwa ọ bụrụ ada eme ya ọ dị eri ego nọ ịtụpeta nwa azụ n'ụlọ were tii ya kpefusi ya ihe nji weta ya n'ọbụ maka ụsa ka ọ wee bụ na tọwel anụ dị ịghọtago mana eji si ya bụ efusi ya mkpụrụ azụ kpefuru ya ụdị mkpụrụ azụ ahụ ihe eji esi ya so obere oge onye dịkwa interested ebutekwa efere ya ọgbakwasịrị okpo ya na-akpọ ya local lee ka mmanụ ya na-adị efere ya ka ọ na-adị ya na-akpọ ya bụ local Igbo made nke ndị Igbo nke nchụanwụ yaga no spices no curry no condiments nothing ya ihe a na-akpọ ya bụ kwere ka ịra ngwadalụ na biko si bịa kpa bịa ọkọkọta mmiri ịbịa ikwuo rice ihe ichi ịmụma rice ọtago mmiri maka ụmụ agba ọhụrụ kwefu na mmiri ka fọrọ ya ọta mmiri ma mfu mmiri na enu ngwada eme ka m nara nwa mbọtụ